Ndị obodo Isuaniocha na okpuru ọchịchị obodo Awka North bụ ndị kikara n'ikwu wee mee njem wee zọbarịa njem ngagharị udo n'obi gọọmenti haus bụ nke dị n'Awka dịka ha na-ayọ ka gọvanọ Chukwuma Soludo gbatara ọsọ enyemaka ma neba anya na ya bụ nsogbu bụ nke na-atọpụ obodo ha ọgọdụ n'ukwu tinyekwara iwepụ ya bụ asambozi nnabata n'ọchịchị bụ nke enyere barista Sylvester Mkporangini dịka onye eze ọdịnala nke obodo ahụ mana ikwu na ọ bụ onye amanyere ha ịbụ onye eze ọdịnala nke obodo ahụ. Ya bụ ịkpọ ganigani abụ iji weweta nsogbu bụ nke ọnụọgụ ndị Isuaniocha karịrị 1,000 n'ọnụọgụ soro wee mee nke gụnyere ndị ntorobịa, ndị nke ka na-eto eto nakwazi ụmụ nwaanyị tinyekwara ndị nke kagoro nka. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ etu ha si wee kpọọ ya bụ ganigani. N'oge ya bụ njem ngagharị iwe, ndị Isuaniocha bụ ndị ahụrụ ji akwụkwọ dị iche iche edere ihe dị iche iche ka a na-ekwuzi okwu site n'ọnụ onye ji ọkwa onye nnọchite anya nke President General nke obodo ahụ bụ Maazị Frederick Egunwa. Ndị ahụ kpọkuru gọvanọ Chukwuma Soludo ka ọ bụrụ ga-eneba anya na ya bụ ọgbaghara dị n'obodo ahụ kamgbe afọ 2018 nke ha kwuru na ọtụtụ ndị mmadụ anwụgo n'ime ya ebe ọtụtụ akụnụba bụzi nke anagoro n'iyi. Ha kpọkukwe gọvanọ steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ka ọ napụ ọkaikpe Mkporangini ya bụ asambo ịbụ igwe ndị Isuaniocha ebe ọ kọwara na ọ bụghị ha rọpụta ya bụ nwa amadi ịbụ igwe ha n'aka nke ha. Ndị ahụ nọkwazi na ya bụ ihe mmemme gwa gọọmenti steeti a na ndị obodo ahụ anọgo na mkpụrụ ụbọchị nke 19 nke ọnwa Ọgọstụ a wee napụ ya bụ nwa amadi akpọrọ Maazị Paul Onoraokoye ọkwa ya dịka onye President General nke obodo ahụ n'ihi akparamagwa ọjọọ dị iche iche ọ na-akpa n'obodo ahụ, ndị gụnyere ile ana ndị Isu nakwazi ile ọma ahịa nke obodo ahụ akpọrọ Eke Isuaniocha Market. N'ikwuchite gọọmenti ọnụ ya na ya bụ ihe mmemme, onye ji ọkwa onye enyemaka pụrụ iche nye gọvanọ Soludo n'ihe gbasara ichi echichi nakwazi ihe mmemme n'ime obodo dị iche iche bụ Maazị Fidelis Nnazọ toro nnọọ ndị obodo Isu maka otu ha si wee jide onwe ha n'oge ya bụ njem ngagharị iwe ma kwee ha nkwa na gọvanọ Soludo ga-enebezi anya na ya bụ nsogbu ha na-enwe n'oge na-adịghị anya iji wee hụ na ewetara udo n'obodo ahụ site n'obi gọọmenti dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.